na-eji ọkụ egwuregwu ebe ọ bụla ị nọ chinyere Jizọs aka n'abalị a. There are so many things prayer can do. This hour can do better. Yes. You hear me? Ma onwe m bụ ezi Chineke, egwu ọbụla tụla gị. Ma onwe m bụ ezi Chineke, oge ọbụla ịkpọrọ m. Aghaghị m igosi onwe m n'ebe a na bụ m ọkụ na-erere. Aghaghị m igosi onwe m n'elu ụwa na bụ m ọkụ na-erere. Aghaghị m igosi onwe m n'Imo steeti na bụ m ọkụ na-erere. Aghaghị m igosi onwe m n'ebe a na bụ m ọkụ na-erere. Aka niile dị n'elu. Ọkụ na-erere, ọkụ na-erere, ya bụ aha m. Ọkụ na-erere, ọkụ na-erere, ya bụ aha m. Ọkụ na-erere, ọkụ na-erere, ọ bụ mụ onwe m na-ekwu. Ọkụ na-erere, ọkụ na-erere, ana m etigbu agbala tigbu alụsị. Ọkụ na-erere, ọkụ na-erere, onweghị ihe m na-enweghị ike ime. Ọkụ na-erere, ọkụ na-erere, ana m egbukwa mmadụ ọnwụọ n'ike. Onye jikwala m egwuregwu na bụ m ọkụ na-erere. Ọkụ ịnọnụ. Onye jikwala m egwuregwu na bụ m ọkụ na-erere. Ọkụ ịnọnụ. Ọ bụ m kewara osimiri uhie ụmụ Izrel wega. Abụ m ọkụ na-erere. Ọ bụ m tiri Fero mmanwụ o were anya ya wee hụrụ. Nna bụ m ọkụ na-erere. Emechasịara Nebukadneza o were anya ya wee hụrụ. Nna bụ m ọkụ na-erere. Ụwa na-agbanụ m ọkụ wo. Abụ m ọkụ. Abụ m ọkụ wo. Abụ m ọkụ. Chidiakelu. Abụ m ọkụ wo. Abụ m ọkụ wo. Abụ m ọkụ. Abụ m ọkụ. Ana m adọkwa aka na ntị o na abụ m ọkụ. Onye jikwala m egwuregwu na abụ m ọkụ. I am consuming fire oh. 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 Ana m egbukwa mmadụ nwụọ n'ike. I want you to connect. This time around, that person standing or sitting beside you is no longer important. There is a man that is important, the man of Calvary. Onye m na-etu mkpụrụ obi Calvary. He is the man. Hear me. Hannah Nadia Elkanah soroga n'ogige Shiloh gị chụọ aja. Hannah chetara na ya amụghị nwa. Gbaba n'ime ogige Shiloh. Daa n'iru Chineke m n'ebe akwa lere na-ama jijiji. Sị nna hichaa mmanya mmiri dị m n'anya. Nna m lee biko hichaa mmanya mmiri ụwa ma. Chineke m lee biko. You may not understand why I'm worshiping. All you need to do is to connect to this worship hour. Abụ m onye ma niile chere m Chukwu. Abụ m onye niile chere m eluigwe.
oke mmụọ mo abụmonye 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 esibe m ejebe onye ma niile chere m onye ike m ọkwa onye mmehie dịka m ị na-echere eluigwe ọkwa nkirika kwa dịka m onye nwe ya ka na-ajụ ese ya. Eluigwe mere ka m mara na enwere ọtụtụ ndị ozi nọ n'ebe a ndị eluigwe ga-eji rụọ ọrụ na ministry anụnwa. Onye ọbụla chinita aka elu. Ushers, be at alert anytime from now. Something unusual will begin to happen. Even the people at the back, anybody under the sound of my voice, by the count of 7, enwere onyinye atọ mmụọ nsọ chọrọ inye n'abalị a ka anyị wee gbuo egwu n'elu favor. I don't want to waste your time. By the count of 7, onyinye izizi mmụọ nsọ chọrọ inye n'abalị a bụ gift of prophecy. Onyinye ji ebu amụma. Ọ dị onye amụma ọbụla nọ n'etiti ebe a, onye amụma nwoke, onye amụma nwanyị, onye amụma okenye, onye amụma nwatakịrị. Ushers, go inside, because by the count of 7, the spirit of prophecy will look at them now. I begin to count. 1. Help that boy. 2. 3. Ushers, go inside. 4. 5. Onyinye bije ba mama. 6. Help that boy. Get ready. Number 7. Obia. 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 It's on you. It's on you. Onyinye je ba mama. It's on you. Ono n'isi mmadụ. Ono n'iru mmadụ. Ono n'isi mmadụ. It's on you. Bring them out. Bring them out. It's on you. Onyinye amụma. Onyinye amụma. Kedu onye amụma n'ebe a? Onye amụma nwoke. Onye amụma nwanyị. Onye amụma ikorobịa. Onye amụma agbọghọbịa. Onye amụma papa. Onye amụma mama. Onye amụma ọbụla nzoro nso. May the gift of prophecy look at you now. Ikeje ba mama. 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 Ikende mama. Ikende mama. Is on you. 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 Lift up your hands anywhere you are. Second gift on Monso Chorinya Nabalia. Gift of healing.